Biko ọ na-eme anọdị na-anụ ka ndị mmadụ na-asị onye asị ya jee mitin ụmụnna ya ọsị mba na ụmụnna ya dị nke a ụmụnna ya dị nke a ụmụnna ya mere nke a ma o mee nke ọzọ. Ị na-anụ ụwa niile onwekwana ịbụ onye ọma. Ụmụnna gị dị njọ ọ bụrụ na ị bụ pastọ ije eje ife ụmụnna buru ozi ọma nke Chineke gbakwufa n'ebe ụmụnna anwa ihe a ha dị emeta ọfụma correct them, direct them, maka na amaghịkwa m olileanya ndị mmadụ na ana ndị ajọ ome na-achị. So nke nwa bụ onye kwete mata na you have seen the light, you know what the light is all about, you have to go to your kindred, join your kinsmen in their meeting. Nke na-adịrọ mma correct them. Ndakalụkpa nke a na a na-amachibido onye a excommunication. Ọ bụ ha nọ kwesịrị ekwesị na oziri ezi. Do that diplomatically, correct them. Gbaziere fonu na bọsọ nsọ nwụrụ anwụ ka a na-agbazi unu, a na-agbazi dị ndụ unu. Unu arapụzi na obodo unu na-anali onye asị ya na ruo ụlọ join ya mitin ụmụnna ọsị gị nke a na-aka ebe a ka eje ka akụọ mụsị ka akụọ m ọgwụ ọ ga-akwado onwe ka esi akwado. Ọ bụla ekpere ka ị na-ekpe ekpesie ya ike. Iwu abụrụ na iyi ihe ọbụla enye gị rie ijide akpịrị gị aka ije ebe ahụ ikwuo nke ige ntị n'okwu bụ okwu idozi okwu ka okwu ga-adị ka obodo dị mma bịa oke na onwe gị maka enwe ihe eji ekenye gị na ngwuru ahụ ekenye gị ọ ka obodo dị mma. Ụnụ agbafusizina gba mbọ jee mitin ụmụnna jee kene mitin ụmụnna unu jee dozie obodo ụnụ ọgwụ na ka ọra n'ọnụ.